special. Ihomo songonye, onwere onye Ihomo songa ya. Ihomo songonye, onwere onye Ihomo songa ya. Achibara fa bola nkoe, ma biara ije na nonna. Achibara fa bola nkoe, ma biara ije na nonna. Oyo wakele bachiyo. Iche. Awalari ma special. Aso ibijo. Onye biri mo onye biri. Onye bukwala nwara ya. Haikara. Nihi na henwa ejara ndoro wana nne ya. Ofo nne ya. Ijo fon na so ya kupiaga. Yeshuka. Ewo. Ewo. Iyo meme na mo. Oshama. Iyo meme na malo were moromo. Iyo meme na mo na kachuko. Mama pie pa yo ma o. Aso Iyo ma o. Iyo ma ye. Iyo ma wo ye jere mo maka o. Aso ibi my brother. Onye chukwu mere ihe ọma n'elu ụwa ya. Yapi yama. Onye chukwu mere ihe ọma n'elu ụwa ya. We mo yo. O mee nwanne bịa n'olulu mo. Ihe ọma ya. Ihe omeme na amalụ were mụrụ mo mama. Alo were jayo. Alo were mụrụ m. Iyo ma ba. Ndọma meji na monuwe. Ndọma meji na bae. Ndema. Noche mme bole. Noche gbanu menu bole. Àwọn nde shipara ya boga. Ihe ọma wo ye njiri biri n'elu ụwa ya. Aso ibi my brother. Ihe ọma wo no he mejaga o. Yo pa bo ya bo. Uko beri mi be. Alare ma panilo. Eja yo hishije. Shigabo. Ije. Sino Bochwa. Ah? Oh, you marry ma. Beni jo. Nwanne m ge manti makorogo. Yeshuka. Machukwu mere m ihe ọma n'elu ụwa ya. Oja gbanye mmiri akpa obiọma. Ụfọdụ mbịa nwoja m jezo shi n'elu ụwa. Oh my God. Ụfọdụ mbịa nwoja m jakwa obodo o. Ngafe ụfọdụ ele ma manya ọjọọ ya. Ahụna m ọgwụ mgbakwara nọ n'elu ụwa o. Osikpa n'aka Chukwu, ọgwụ mgbọrọ nọ n'elu ụwa da o. Osikpa n'aka Chukwu, ihe ọma ya nwa mama. Ihe ọma ya. Ihe ọma o. Àwọn ilé ọlápọ̀ tùlú kúpa ìhàn. Ajọkpala n'ụmụ mama m we. Chọkwa okorobịa erimi. O nwere onye mazụ wada. Mama m se mkpọma nọchi m. Akechi Ọ onye mazụ waye. Ihe ajọkpala n'ụmụ ụmụnne m. O nwere onye mazụ waye. Nwa osikpa n'mkpọma chi m. Ọ onye mazụ waye. Onye mazụ ụwa chi m. Alare ma mọrí mo. Ah? Ahọ́mà bàrà Ọ bụ Osimeda. Ndemma. Only one chance. Uto wọlé. Ije. Nwanne nge mantị makọrọgo. Akụkọ mere eme. O mere n'ala Owerri. Akụkọ megbara mụ n'elu ụwa ya. O nwere n'ụma nnọ n'ụwa ya. Enweghị m ego, enweghị m ikwu. Nwanne m enweghị ụgba mma ibe o. Ma lụọ n'onwa nwanyị ọma mara mma. Elemukwa egwu o. Bisi nwanyị ọma mara mma n'elu ụwa ya. Ezi nwanyị imeje m ọnịnụ na o. Ọ mara obi di ya o. Ọ gali mụ nwa mụ na mụ nwa mara mma. Chimere mụ ma o. Ezi nwa mara mma. Ahọ́mà shikpa na Ada bekee. Chimere mo. Ọwụ ihe ọma chimere mụ n'elu ụwa ya. Ọwụ ihe ọma chimere mụ n'elu ụwa ọdọ. Ma kpọmanụ ndị enyi m uwe. Asị mụ n'ụbịa ma o. Bịa soro n'ụmụ ṅụrị ọṅụ. Ihe omeme na mụ n'elu ụwa ya. Alo were mụrụ mụ. Ka ndị ọma meji na-eme n'ọnụ na nụ nna o. Ihe omeme na mụ nwa mama ya.
nwokocha meje monunda ebe na kuru ego wa no fonde mama ebe na kuru ego iweri magwa na Malaysia iwe mama Chief Doctor Patrick ihe brinachi ugbebulam ugeje Chamber 1 of Nekede CEO Chief Executive Riverside Hotel Oyi Wizard Ikaraka Wayo Engineer Reginald Dadoro Ajopala message your mind Paparazzi Ikaraka Omegbu mmadụ na-emekwala o anyị chọrọ ihe ala jarị mma agbalari mmanya kụrụ mmanya alarị mmanya gbara ma delu ụwa anyị nọ n'ime ya o eri m ibe ndọ meje mọnụwe gosi mmekpo ole nwanne bịa n'orolu alarị mmanya gbara ma akpalarị mmanya kụrụ mmanụ da maka Alaska nwanne gị ọ nọ ya Alaska alarị mmebiri ya mana anyị kwughị ya lajari ma anyị kwughị ya lajari ma elu wanyị nọ n'ime ya o alarị mmanya kụrụ mmanụ da o alarị mmanya gbara ma o elu wanyị nọ n'ime ya akbalari mmanya kụrụ mmanya alari mmanya gbara ma mama m ọbịa nụrụ olu m eri m ibe ndọ meje mọnụwe gosi mmekpo ole magilekwa anya n'ụwa mbọ elu wanyị nọ n'ime ya onye hụrụ ibe ya ekele manụ ya magilekwa anya n'ụwa mbọ elu wanyị nọ n'ime ya atụrụ hụrụ ibe ya ekele manụ ya manụ bula aka elu wajọla anụ onye hụrụ ibe ya emegbu manụ ya manụ bula aka elu weshela niko atụrụ hụrụ ibe ya yasogbu manụ ya ashimona wiya lajari mma omegbu mmadụ wiya lajari ọnawu n'iya lajari mma alarị mmanya gbara ma alarị nọ mmanya kụrụ manụ da ome nwanne elu ụwa na nụrụ olu m alarị mmanya gbara ma alarị mmanya Obasinachi Mafo Nerim Omondogwa Isu Local Government Area Obasinachi Adimillion Nigeria Limited Akanere Moto Ekele Balam Lolo ya Miss Mary Obasinachi Oso Dieme Obasinachi Karaka Abat ihe na-achọ NT Havlin Vector Abuja Chief Gisin Achọma Njamansi Omega ahụrụ n'anya wa Ofemabiam Oyiga njo onye me ha awalari ma special
lerenu mo onye nka makọla m ọnụ lekwa mo bịa lerenu mo onye nka makọla m ọnụ onye nka mma nwanyị ma ala di ya n'ụzọ n'elu ụwa ka nkọrụ nule ihe jere di ya were ya otu nwa ọkụkọ nwada nwa ọkụkọ nwa nwe nwa ozo ome mara jebe ya n'elu ụwa onye ụda atakwala ya ogbu anyị okpo maka ya ka anyị lekpọ mụo ono ya ogbu anyị kpo maka ya ka anyị ya lekwa n'ọnwụ gbuo anyị na lema ebe iwu n'ogbu mmadụ anyị chefu oshalida ha enwe windo kọmandị ma ekete ine okorobịa mebere gba na larị mma omeni mara kwe mo ọra mere ya na so onye nka makọla m ọnụ onye nka makọla m ọnụ onye nka makọla m ọnụ alowerele onye nka makọla m ọnụ onye mụka na makọla m ọnụ ahụ na onye nka makọla m ọnụ onye nka makọla m ọnụ alowerele onye mụka makọla m ọnụ ọ ga na-ere azịza lori obi iche onye nka makọla m ọnụ akpịnwụ na so onye anyị ka makọla anyị ọnụ ị na-akọ mọ na ọwụ gị uchi ọ tụgara nwambe chụpa ya ọma lele ụbụ onye ara ihe o mere aka ji pakwa ihe okwu onye ọma mma na-ejebu unu ya onye ọma mma na-ejebu ya onye ọma mma na-ejebu ya anyị si ke nna mịghara ọfọ ya so ya ije onye ọma mma na-ejebu ya ke nna mịghara ọfọ ya so ya ije onye ọma mma na-ejebu ya yarịma unu onye ọma mma na-ejebu unu ya mmiri mmiri mama anyị ejebu unu ya onye ọma mma na anyị ejebu ya onye ọma mma na-ejebu ya onye ọma mma na-ejebu ya ọ gị na-agara ka elezikwa anya maka isi gị n'ihi na onye isi gbula eji ụzọ arụkwa ka o mesa ka ị na mama echi ewetu akụ awụkwa m onye eri onye nka mma akọkwala m ọnụ asị gị lekwa m ị hụrụ ahịa njọ butere onye nwa mmenya dakwa m ọnụ ọ na nwere ihe m dị n'ana gị lechimakwa anya onye nka makọla m ọnụ Peter onye wee best in USA dibịa ọgwụ 1 of Obibi Ezena Peter onye wee best in USA dibịa ọgwụ 1 of Obibi Ezena ọgbọtọ onye rịaga ịkara aka
Chifta Ngozi Opanacho ọnwa na-etiri ọha 1 of Nekede Okosisi 1 of Umudibia Akuchinyere 1 of Ikpere ND Sime Group Iwonyezi Oshema Ashima gbande mma Chomegbu mma na-arịkpa mma Ogbu anyị arịghị omere aka gịkpaka ihe ogbu ihe mekwara n'elu ụwa ọkwaghị gị na ụgbọ ọrụ ya kama ije ome nwanne n'elu ụwa da omegbu nwa mbe na-anụrụ n'ụmụda omegbu nwa mbe achịmaka gaka igogbuo n'elu ụwa anyị nọ n'ime ya o meti mmanụ ayo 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 ajọla m ndị mmadụ agbọghọ onye je nwanne m andọma meje mọnụ na n'ụlọ ebere me na mụ nne m ụrụ nwa arịrịrịela nwa bịara ije meti mmanụ ayo ayo ome nwanne elu ụwa o ebere me na mụ nne m ụrụ nwa o arịrịrị ekperela nụ nwa bịara ije andọma meji ne mọnụ o andọma nụchi n'umenu kole osi tobe nwoke marị mma nwakụ maka ọmọchi onye ọma meje mọnị na n'ụrụ olu m ebere me na mụ nne m ụrụ nwa ya na n'ụrụ olu m arịrịrịela nwa bịara ije dawo ayo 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 ebere me na mụ nne m ụrụ nwa arịrịrịela nwa bịara ije dawo meti mmanụ ayo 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 ome nwanne elu ụwa na n'ụrụ olu m oji na-abọchachi mụ na n'ụrụ olu m n'elu ụwa andọma meje m ọnụ ndọma eji abaye andọma meje m ọnụ nọchi mmekpole n'elu ụwa onye ike elementi nwoke ọma ya St. Maurice aka TC mama iwe onye ọma meje m ọnụ we iwe onye ọma eji na baye ome nwanne ọ gara ere gị mma alowere mụrụ m ijelu nwa ọlarije nwa mama ya ji mebole n'elu waye injin onye kacha mụ na-ekene m ọha moto osule ọ gara ere gị mma iwe onye mma supo Isaiah Made ọwụ nwafọ ụmụmụ ịkaraka Ugochukwu ọpara nne m aka Oriewu Alhaji Ibrahim Ọsọndụ onye agọcha Professor C. Venture Prof ọwụ ndị karaka ihe jọla mụ ndị mmadụ nwe ndọma meje mọnụ na hụ na ya m jiri ọbụdere ebere me na mụ nne m hụrụ nwa arịrịrịela nwa bịara ije dawo ndọma bịara ije na n'ụrụ olu m alowere m hụrụ mụ na n'ụrụ olu m omegbu nwa ogbenye aka gaka ihe obodo ome mma ya n'ụrụ olu m ndọma nọ na Lagos ule ụmụ Igbo nọ na Lagos da chimmekpole nụchikwa nnu mmekpole lụwa ine abalakwurukwala nụ abarakwuru nanụ n'elu ụwa ndị akpachi iwu n'elu ụwa kpamchiri kwuo nwa mma mechi mmekpole na hụ n'ebere me na mụ nwe mụrụ nwa
Arireriela nụ dao, arireriela nwa bịara ije dao. Ome nwanne ayo ayo. Ayo ayo ayo. Etimana mu ayo ayo. Ome nwanne ayo ayo ayo. Achoneze mwoko male. Yoma ya kwa kanelo wishipanu menu bonde. Na hona shebere mena mune monoma. Arireriela no yao, arireriela ngabiari jetao. Ando meje monuo, ando meje inabao. Alari mame kwa makao. Megabit ndo meje inabao. Nushime bole, ndo mameje monu nanunao. Amshiri unu nenu wadao. Oh, bashiri kuo, ndo mameja ba nanunao. Ayo ayo ayo. Ah? Oh, ije nwanne. Ewu ọwụ ndọmarị mma Bẹ́ẹ̀ni, oche arakoshi ọhụrụ ga-emela ya. andọma bịara idachi mgbe kelekwanụ Ndị chitụmarụ na kọrọma greetings. andọma dọma andọmeje eme ọnụ andọma dọma ndọmeje aba mba e andọma bịara ije achị mmekele nọ na kọrọma o ome nwanne ọ garere n'ụmada achị mmekele nọ na kọrọma o andọma bịara ije andọma meje mọnụ o andọma bịara ije owolum andọma meje ekwu ka na nụrụlum Ọrịma, ikwu na ibe ndị ọma achị m ọ garere n'ụmada agachiela go. ome nwanne lụwa cheba n'ụrọlum Okorobịa erimibe. andọma bịara ije nụchi mmekpo ole Ịdịkwanụ maka iche na-ekwu okwu. achị m nụchi mmekpo ole da Akimbo. andọma dọma andọmeje eme ọnụ andọma dọma andọmeje aba mba ye andọma bịara ije ndọma meji na-eme n'ọnụ n'elu ụwa ye andọma meji na-ekwu nụchi mmekpo ole mere ole kwemelu ụwa o ichelu nwa lara iche na anụ nna achịkpa mmekele nọ na kọrọma o Chief Innocent Obi jiri ezi nwa one of eze obodo Ogudiọma mma one of eze obodo Ekele. ND Dino Builders CEO Dino Associates ọwa aka na ụlọ kakwa ịkaraka Bẹ́ẹ̀ni, iwe onye ọma meje m ọnụ ọya sema ya esema. iwe onye ọma meje bamba n'elu ụwa Ejima ya agadi emerụ ahụ. onye ọma meje m ọnụ alarị machi mekele gị na kọrọma Ọrịma. ome nwanne ọ garere gị masụ Babuku Engineering Company Ekele. ụmụ autonomous community Nnegede the youngest PG Ejayo. South Abuku East. investment. ịkaraka Greetings. Chief Hillary Onadike ụmụnna Uwezu Akụwan of Umuzike Olu local government area Ndahe low standard shoe Jẹ́ kí ó parí kí mọ̀ ọ nọkwa na 24 presidential line Owerri main market o mejiri ngo Obiofala Owerri Àwọn onye mama. ọwụ ndị karaka Bẹ́ẹ̀ni. Chijioke Ụkwọma Chiko Sisalu CEO Chiko Sisalu Chikosi. Nigeria Limited ọwụ nwafọ Ụmụọwa Olu local government area ọ nọkwa na 30 road Alowere andọma dọma andọmeje eme ọnụ andọma dọma andọma meje eme ọnụ na n'ụlọ Chiko meje eme ọnụ akpageche m oko mara Ndị maka agegbo Niconet.
Iwo nyome jaba neluwa wo nyome chimebo leda. Iyo riwe kwebala yepu iwo nyoma meji na baye. Ome mwane lowa ogarere ge mao. Ando ma meje monuwe. Ando ma biari jowa lumuo. Ando ma meje monuwe. Alari mekelela munakoro mao. Ome mwane lowa no chimebo le. Inji no sondo mwaneri. Maferi mi be wolu musao. Iwo nyoma meji na bao. Alari mekelela go. Alari machine gere ge mao. Omene joga kwa na rege mao. Barista ham ekejilam. Awu ngafo emabiam. Awu ndekaraka. Barista nje. Iwo nyezi. Iwo mere nwanne. Igeri na wa akọ be. Ben. Alawere marala no gida. Ikeme da mara pala ge. Barista onyoma meje monu o. Iwo nyoma meje banu banelo wa o. Onyoma meje mepole. Greetings. Ome manelu wo garere ge ma o. Akwadi na so puta ndu nde na chila ni. Ashigba mekele panu na kuruma o. Iwo nye mama o. Eric yare kwara ge. Oyese woya wo. Papa wo mama. Onyoma garere ge ma o. Owo no mano na Canada. Bano wo goje kelelo. Greetings. Richard Ejogu. O. Bruda change. Iwo nye dollar. Mtanara. Bo. Eshi aha ka ego. Ben. Ikaraka. Kelekwa lolo ya. Idolo. Stella Ejogu. Andoma biarije neluwa e. Andoma biarije. Andoma meji na bao. Omemo wolum nwa mama e. Aye kelekwala de little baby. Ashigba mekele chano na kuruma o. Asala rema. Ekele kwala mchukwu di mbosu. Awo nye mama. Patrimony. O. Awu nwa korobia na zu ego. Yesu. Dike ba na zu eji. Imara kwa nnaka. Onye sha mama ya mahụ mma. Ya jedo ndị ya nwe sakara ha mmiri. Aso ibi na brother. Eshi ụka. Ejere m Owerri jeni ma akpa n'obi eze. Ejere m Owerri jeni ma akpa n'obi eze. Lekpala enyi m nwoke nọ n'ụyọ ịwa ma ọ bụ lekpala nwanne m nwoke n'ohe ịwa ma ọ bụ Alawere mụrụ m wee. Jenny ma akwa n'obi eze. Ejere m Owerri. Jenny ma akwa n'obi eze. Ejere m Alawere le. Enyi m nwoke nọ n'ụyọ ịwa ma ọ bụ lekpala nwanne m nwoke n'ohe ịwa ma ọ bụ Ine Alawere mụrụ m ụda. Jenny ma akwa n'obi eze. Ejere m Owerri. Jenny ma akwa n'obi eze. Onye ọma gbamgbam cheme. Enyi m nwoke nọ n'ụyọ ịwa ma Injin Ifeanyi Ugbegbula m. Onye ọma nọ na Mechanic Village. Ikaraka. Iwo me nwanne ya rịkwara gị mma. Mama meje mano n'elu waye. Bamchiri nwa ahụ bamchiri kwuo n'elu waye. Juju birisi nwoke ọma. Ichi mmegbe ole. Elile lekpala nọ ndere mma o n'elu waye. John agụmadụ nne m. Nwoke omenye ọhale. Elile lekpala nọ ndere mma o n'elu waye. Elile lekpala nọ ndere mma o n'elu waye. Okposhime Ifeanyi Obi ajụ nwa. OBJ Music Ọwaka na kpọrọ keyboard. Edebo Alastagat Communication. Iwe onye mma. Injinia mmadụ ihe bụzajụ. Kepra
na so ọkọrọbịa erimibe ndọma meji nemọnụ ndọma n'oshi mmekpole ịlụwaye ọkọrọbịa uji na bọchị ndọma n'oshi mmekpole n'oshi mmekpole ịlụwaye ejere n'ụmalowere chiameje mada n'obi eze enyi nwoke nọ n'uyo ewu amaọbụ nwanne m nwoke n'ohe ewu amaọbụ n'elu ụwa ye n'ochi mme niile elu ụwa okwu dịrị nkọrọ jo nwafọ mọwa okpuru ọha wa ọfisi ala mgba South Chairman Chief Executive Dupnok International Limited Lagos osi na nwata bụrụ ọgaranya o wenye ụmụ okorobịa umere ịkara aka okwu dịrị si nkelekwa Victor ụka nwoke nwafọ mụ nọ Chairman Chief Executive Savik Investment Nigeria Limited Lagos Savik Nwokoma ịkara aka alowere mụrụ m Ngoma meje mọnụ na nụrụlụ okwu dịrị Nwokoma meje mọnụ isi mmebole onye ọma meje abambaye n'elu wayo akpagishi m ụkwụ mara gị egwu meje eje mbaye n'elu ụwa anyị nọ n'ime ya bịa n'ụlọ iwe onye ọma meje mọnụ onye ọma meje abaye onye ọma isi mme niile dao n'elu wayo obi iwe omeneji o metụrụ onye ọkpara ala ya rịkwara gị mma alarị mmachi ya kelekwa iwe onye nkụ ome nwanne n'elu waye nwanne m chekwa anụ mmenụ niile ya manụ ụbache m onwe m amanụ ụbache mmemo mmelele ọrị ndele ụwa mao n'elu waye onye ọmaga m igburu onwe m aga m igburu onwe m onye ọmaga m igburu onwe m n'elu waye Injinia Chima gwara aka na arụ fọnịtọ ọnwụ nwafu meri ọ nọkwa na baro Mako ịkara aka Ikenna Nwoha Chairman Las Vegas Club iwe onye eze ome nwa n'elu ụwa ome nwa n'elu ụwa Chukwu dị mgbe o zuru Nwokoma Nwokoma meje mọnụ n'elu ụwa chimmebole chinumenu bole n'elu ụwa oti nwibe nwafọ nwahịa iwe onye nri mma onye ọma nọ na Malaysia ịkara aka alarị mma gbara mara ihe jere malowere ndọma ejere n'ụmụ ya ejere malowere jimanwụ nwa mama meje mọnụ ejela m ndị nọ na Lagos ndọma ejela m ụmụ Igbo nọkwa na Lagos alarị mma gbara mana alarị mma ekwu mana ndọma bịara ije obodo ome nwanne na nụrọlụ mega biti ndọma ndọma meje gbawo ndọma n'ochi numenu ụgbọole mama ọ masịrị mmeje m ibe nne m ọrọbịa nnaze ndị be nne m annaze ndị mụrụ nne m ndọma meje agbawo achị m n'ochi mmebole n'ochi mmebole ịhụ na-ejere malowere chia meje mata n'obi eze mama yọla nwanne nne ewu amaọbụ mama yọkwa nna Nwokoma ịhụ na ewu amaọbụ ọkọrọbịa nnaze ndọma n'ochi nụ mmekpole akpọmamụ nta Patrick iwe onye mma
ya rekwara gị onye na-agara ikwu nwa ọbịa nwa akụ shima ya nna gị nga na sheme na so lekwala enyi nwoke nọ n'ọya ebe amọbụ lekwala nwanne nwoke ọ ndụ marị mma asịrị gị metara mekarị kwụ ya na ekele ekelekwala m ọha na eze ọ ndị mma ejere ọwụ ndị mma Honorable Lucky Mwigwe chụrụ nje iwe onye ezi na Changalila Hotel John Okparajo Johnny Blaze Nigeria Limited Ikaraka Honorable Juma Sokeri Best Ocean iwe onye ezi alari mekelekwala This is special dedication to Neta Friends of Nigeria. Awunde Karaka na so alari mapalikwala ọzọ o were n'ụzọ ije ndọma karaka asị nọ bịa nlere Neta Friends ọwa ijele ndị mma ọwa ijele ndị mma o ọwa ijele ndị mma o Neta Friends ọwa ijele nnụda ọnwa bịara ije ndọma anyị jele nọ ndere ma ọwụ Neta Friends Nigeria ndị karaka ndị jeje mba alari mekelekwala bingaman Neta Friends Club alari mashi ya kelekwanụ ọha na eze bekwa gbanụrụ olu m ọwụ ndị karaka ndị mma o Neta Friends ndọma rịma ndọma mejeje mba ndọma meje aba mba ya lo were mara mara ejela m ndị n'ụzọ ije anyị jele no Neta Friends ọwụ ndọma meje m ọnụ ndọma meje mba mba na alo were mụrụ m ichelu nwa ọlara ije Neta Friends ye pingamanu on Neta Friends Club of Nigeria Ndomudo Man of Love Iwenye mma Wainjele ndị mma wainjele ndị mma wainjele ndị mma wainjele ndị mma mejele ndị mma mejele ndị mma Neta Friends ye ndọma mejaba ndọma meje mọnụ ndọma karaka Prince Ivan Anwe ọwụ nwa Fumori Urata Chairman Neta Friends of Nigeria Man of Love Ikaraka Allwell Anaba Akadachi Lecturer Papa State Poli Abia Amumadike one official langwa ọwụ ndị mma mma Bingamanu da Chairman asingi bingama ngokoma onyoma mejeje mbae onyoma meje kuwe Chairman bingama onyoma Man of Love Chikodi ihe na-achọ Nwafumori Urata Palidon iwe onye ezi General Mongoloma Akego na-erubelisi Nwafumokomochi
Kaijelenu nderi mma Kaijelenu nderi mma Ohaneze na nurolo Alari ma bori mana nuda Uji na boshi no shimbekuli Ando ma meje mono Yamakala nenjelere no Neta friends in nderi mma Neta friends ye Owundo me jaba Owundo manye je monu Binga manu binga mao Na Richard no runem Iwo nyoma me Binga ma he binga ma ha binga ma Binga manu Andoma Kama One Neta friends of Nigeria Oh club Okaraka Special dedication. Andoma meje mono Andoma meja bao Yele chopen Wafu moko mocho ga ririgirma Iwo nyemma Imo State Vigilante Coordinator Owewe wano fumu dibi Ikaraka Irechukwu AKA Bishop Izuchi nwanne Izuchi nnem Izuchi ọbara na oze nnem John Bosco le Ashimunu bingama Bishop bingama Bingama Anchor communication Iwo nyoma meja bae Iwo nyoma meje mono Bingama no bingama Ekeju banem Mafumo komo jonkare Baba nende Wama coordinator mwakoma Wama coordinator mwakoma Imo State Vigilante Iwo nyoma meja bae Onyoma bianu rolum Biamakala nungo kerema Biamano Andoma Ounderema Bingama nungo komada Andoma biarije bingama Obebe wano Alare mame Alare mama gada Mama First lady First lady Onyoma nona Neta friends Alare megele Ashingi bingama Bingama Neta friends bingama Ekete, Ije. Ebe manada, eti manaso. Ebe mana lalibe. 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 Yeti alamun namono. Let Mr. Gabriel Amada Zinye. May your soul rest in good perfect peace. Amen. Amen. Ebela mo. Ebela mako wa bereje. Onye mano jeruru ya. Onye be ma he. Onye be ma he. Mama o bia nurulum. Ebela mo. Mama meje lanu mozie. Temu bia mano bia lere. Mane ma bia lanu mo ba. Mama no papa mo ye pa mono. Mafoma no papa le. Mane mo ye mono. Beti mano pa mano munele. Yanu ho. Ya mama mpam she mo meno. Mama mpam she kuo. Mama myenkwe kuo. Ma beriji. Papa madanem bara bia magi. Ebela mo. Akuwa o. Ebela mo. Ako mamu adanem le. Jingwende merozo bia ma.
ma meje money nura lumo alari mebe mana alari mebe la na ko wanda aja gadofo ngoko menyo hae engineer gebu meje monwo bia manu onwe menye menanya luwe aboma mu engineer Solomon nem mama mae Alaska nem kalano kemakala no so aboma mu antimfikile wanyo mameja biao owerele no shimbebole mebela munga aboma mu engineer Solomon onyo manno na bujae koko mabiakala bia nuro dumuo alari mebe wai ebela mo Achiwe opo share onye boga mo honyo nyuga Choponyo kure chai alare majo na se barake ebela mo chinyere nwanyo meja mara mebu aya dansa o papo shario kemakala bia nurolo sayo mira kwebe mana papo amina arima marizu uchenna iwe so ya lare awu munnem alowere morum ndama mo meje monu aboma mu mo puri chendo marema injino towezi agoha woke Parish Club of Nigeria Bombori Club of Nigeria alari mabe mana noda alari mabe mana alari mebela na bo wanzo engineer Moses obodo nemu okuro hawa no fumo tibada engineer kuma sinu ngoko marema kanuro lumo kochile meje monda ando mameje kumale ando meje kuondo mabiari jashe mono noro ebela mo alare mashinu haramachiwe haramada ahun ko shari go de mo bishia Ene jo ishagama